ndị ewo na ụmụnne ihe nnukwu n'ụtụtụ ajọgbu onwe na nwanne anyị nwoke tụba mmadụ ime. Nwanne anyị nwoke bụ na mba United Kingdom tụba nwaanyị ime. Nwaanyị ọ tụbara ime amụgo nwa n'ọnụ ụlọ ọgwụ, wee kuro nwa, wee see foto, wee tụọrọ nwanne anyị nwaanyị, na-abụ ya afịa, na-abụ ya afịa, na-abụ ya na ọdị edo responsible, nee nwa, nee nke a, nee nke a. Ọ na-emekwana ọbụkwa na ọ sị na ọ mụrụ nwa na o tegofa kpabali na fa na-ejeche holidays ebe dị mma, fa na-ejeche holidays na Amerịka. O wee bụrụ na di ụfọdụ ọsị ka o jee nete nwanne nọ na Amerịka, ọmana odu nwaanyị ejeche holidays ebe niile, ma o dunụrụ nwanne anyị nwaanyị a. Nwanne anyị nwaanyị a bụ onye ọrụ nọọsụ. O wee break ya down na akwa na-ebe na-ebe, and ụmụ nwaanyị na-atọ, ma nke a kịta atụbụ ime amụgo nwa nwa nwoke. O wee bụrụ na fa chọọ amamihe ha chọọ ime ka o break ya down, ka ọ ka echesie nye out from marriage and the joint account family together. Ego transaction niile na-agazi n'afa nwaanyị nke ọzọ. Ọtụtụ transaction ego emove gaa n'afa Angelina ahụ. Nwanne anyị nwaanyị a wee daa n'akwa na-ebe were isi na-abụ ana and ọ bụkwa onye ọrụ nọọsụ. So ọkpọ ndị ụlọ ọrụ fa wee sị na ọma mbịanwe ọrụ taa na o nwee family problem duto na a na-ala akụ nọọsis na mba United Kingdom ọfụma. Bọọsụ ya jụ si anya bịaba ọlụ na enwe critical problem, ọdụ experience na onye ga-ahandụl nwunye ya bịaba. So o kwetere eskuzu ọ nalị ya, maka ụfọdụ onwe ihe mee gị na eskuzu isi na ịma mbịa nwa arapụ gị. Mana ọ lack of nurses na mba United Kingdom asịkwa anya bịaba ọlụ, asị na o rutezi bịa ọlụ wute iwe. Ịmago ka o si bịazi ọlụ wute ike n'iwe, asị na o jezi mịta injection. Nwoke niile ọfụ n'ụlọ ọgwụ ahụ ya ọ na-agbafa injection na ngedegwu, ọ na-adụfanya ja si na ya na-etinye unu na nsogbu. Ihe a ka unu ji akpa ha sọdụ ebe unu afụ na unu su anya, ebe unu afụ na unu su anya. Ndị nwoke niile nọ n'ụlọ ọgwụ ahụ takụtali aja wee na-asụfa injection ija nya ọ na-adị emelufe ebela. Ndị asị akwụ ya anya ma ewite iwe na ọnụ maka o ji eme ya, maka ụmụ nwaanyị tọghọtagodi wee jekwe di na mmadụ wute ya nwaanyị wee mụọ nwoke. So iwe wee jidie, so ụmụzi nke ọ sụrụ ya ija blood wee na-agbazi nke ahụ na-etisi mkpuchiri ike wee gbapụta na-etisi na nwaanyị abụ onye ọrụ nọọsụ na o melie nke eme, maka ọ bụrụ onye ọbụla ka ị ga-emenwe. So nke a wee tisizi mkpu ike. Ọkwanye ya ka abịa na-ajụzi na-asị ka ezi agbakwaghị gị gbaba injection na ngedegwu ụmụ nwoke niile nọ na wọdụ ahụ takụtali aja nya ya wee na-afịa. Ụmụnne, ọ bụ ihe a ka m si ka ngwa unu ka nke mezikwen, kedu onye a ga-ata ụta n'ihe nke ọ dị eje tụba nwaanyị ime wee chọọ ichesi out of marriage, ịmago ibulie ya na nwaanyị ahụ tụbara ime, ka nwaanyị ji ewere injection gbaba na ngedegwu ụmụ nwoke niile na-asụfanya ija ka ọ bụ ọzọ agwalịsị na o breki down na ọ yara abịa nwa ọrụ na o nwee family problem, ka ọ chịkọnata onwe ya ajụ. Unu afụgokwenụ ọ bụkwa obele ihe nsigodo na mayara ekwu emefa m nkwube na Chineke. Nke a bụkwalịchata mgba ma onwekwa ihe anara anụ na n'ụwa nke mmadụ pụta nụ agwọ nọkwanụ n'akịlịka ụmụnne m. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetara unu ozi ọma. Biko kesenye ka amatakwa ndị bọọsụ asị unu na-enwe family problem, unu rapụ ụmụ nwoke. Ọkụ ya ka ụfọdụ ejiri ekwe ka enwee joint account nwunye fa asịsị mmekọ ọnụ ajụ. Mgbe ahụ asị na ndị ọrụ nọọsụ na fakpatafa na-elisofa ifugi ndị asịkwa na di ebukwa nọọsụ andị ọnọrọ ka ihe a na-eme. Ọ nọkwa n'ụlọ ọgwụ wite onye ahụ ọsị asịsị na o nwee night duty, o jee ebe ahụ jee kụgọ ya na ya na-ajọli ka amụọ nwoke. Thank God na ọtụtụ ụmụ nwoke aghọtabago na ọ bụrụ ụmụ nwaanyị ka o si n'aka ihe mee ego na enwere nwoke ịbụ onye ọrụ nọọsụ ka ezi ka isi eme ka onye iti ọkwa si na sayensị and teknọlọji apụtago na onye chi ụmụ nwoke plan anya iji ụlọ ọgwụ ime emeelu gị ịmụ nwoke
ka ezi ka isi gaa na-ebuli nwaanyị a n'ụdị a ụmụnne ihe nke a jọgbukwe n'onwe ihe nke a jọgbukwe n'onwe ọkwa ka anyị je gote ihe n'ụzọ ụtụtụ okịta obere ihe anyị laakị n'ụlọ taa bụ satọde di m ka na-alala ụlọ ya na ụmụ m wee gbapụta n'azụ ụlọ kịta wee bịa ka si ka nkọlụ na asịrị nwa na-agba biko kenene nsigodi na mayara ekwu chịpụta m ọkpa ilo na-ekwu hei biko na ụmụnne hei agwọ nọkwana n'akịlịka o hei ihe nke elie m ọnụ amara m ka anyị si ga-ekwu ihe nke a o Chineke m Chineke chikwalụ nene ihe nke ọdị Chukwu ọ dị gị mma ihe a dịkwa gị mma ọ dị m ọ bụrụ na ọ dịrọ gị bụ Chukwu mma ihe a dị ọkwa m mma kedu onye a ga-atụ ụta ndị ewonu ndị be anyị biko nụ kpa na aka n'akara ịfụnanya ma kesakwanụ ka emesịanụ